obodo ha. Ndị nhazi amamaka ịgba ọsọ marathon na Boston amachiela ndị niile si mba Russia na Belarus isonye na ya bụ amamaka. Sonye anyị na akara ududo anyị bụ www.ozisaradio.com ma ọ bụkwanụ ị gaa n'ọdọ nzirịta ozi anyị bụ na Facebook OZISA 96.1 FM ma ọ bụkwa na YouTube OZISA 96.1 FM TV maka ihe omume anyị ebe ọbụla ị nọ gburugburu ụwa. Abụ m Ikenna Bekee. Igbo ndị ọma, ka anyị nụrụzie anụ akụkọ anyị ndị a nakwa ndị ọzọ na uju ya. Onye omeiwu steeti Imo ahụ achụpụrụ achụpụ bụ Obinna Ọkpara nọrọ tata kwuo na onyeisi ụlọ nzukọ omeiwu steeti Imo bụ Kennedy Ibe enweghị ikikere site na iwu ala anyị isi na onweghịzi onye nọ n'oche ya. Ọkpara bụ onyeisi ụlọ nzukọ kwupụtara na onweghịzi onye nọ n'oche ya na ọgbakọ ha mere na ụbọchị Wenezdee maka isi na otu pati All Progressive Congress gbaba n'otu pati People's Democratic Party n'izu gara aga sịrị na onyeisi ụlọ nzukọ a na-amanye aka na okwu dịrị ndị ụlọikpe ime. Ọ sịrị na o nwere ihe karịrị mkpesa ise nọ n'ụlọikpe ukwu ala anyị nọ n'Owerri bụ nke gbasara mgbaga ndị omeiwu 17 gbagara n'otu pati APC nke ụfọdụ ndị otu kpesara bụkwanụ nke a na-achabibeghị iwu ugbu a. Ọkpara sịrị na onyeisi ụlọ nzukọ a bụ onye gbababuru otu pati PDP site na otu pati AA ma mechaa gbabazie n'otu pati APC so na ndị akpụpụrụ n'ụlọ ikpe maka ime nke a. Ọ sịrị na o kwesịghị ekwesị ka onyeisi ụlọ nzukọ a manye ọnụ na okwu kanụ n'ụlọ ikpe bụkwanụ nke o so na ndị na-azọ isi onwe ha azọ, ma gbakwunye na Ibe nwere ike ịga mkpọrọ maka omume dị otu a. Ọkpara bụrụ onyeisi ụlọ nzukọ a ebubo iduhie ndị omeiwu ibe ya ụzọ ma kọwaa ụlọ nzukọ omeiwu steeti Imo dịka Fuji House of Commotion. Ọ gbakwunyere na ọ bụ ihe mwute na Kennedy emeela ka ụlọ nzukọ ha hapụkwa inwe ugwu ọzọ n'ihi oke ọchịchọ ya, mana onyeisi mgbasa ozi nke onyeisi ụlọ nzukọ omeiwu a bụ Ifeanyi Onyekachi sịrị na ya bụ ihe onye omeiwu a mere soro usoro iwu 1999 Constitution mpaghara nke 109. Aka na-achị steeti Bauchi bụ Bala Mohammed enyela ndị niile ọ họrọ n'ọkwa ọchịchị bụ ndị nwere mmasị ịzụ ọkwa na ntụliaka elu 2022 abalị abụọ iji gbaa ọrụ ha arụkwaghịm. Ọ bụ onye ndụmọdụ pụrụ iche nke aka na-achị steeti Bauchi bụ Mukta Gidado kwupụtara nke a site n'akwụkwọ o mere ka o ru ndị nta akụkọ aka na steeti ha n'anyasị Wenezdee. Ọ sịrị na ntụziaka nke aka na-achị steeti ha nyere nọkwa n'akwụkwọ ozi nke nnukwu odeakwụkwọ ọchịchị steeti Bauchi bụ Ibrahim Kashim nyere ndị niile ahọrọla ahọrọ na ọchịchị. Ọ gwakwara ndị niile ji ọkwa kọmishọna bụ ndị chọrọ ịdọ ọkwa ọchịchị ka ha nyefee ọchịchị ha n'aka ndị permanent secretary nke ụlọ ọrụ ministrị ha dị iche iche ma gwazie ndị ọzọga ka ha bughachi ngwongwo gọọmenti ndị ha ji n'aka permanent secretary general services ụlọ ọrụ head of service Bauchi. Onye ọkachamara n'okwu ahụike bụ dọkịta Olakunle Motemi agwala ụmụ nwanyị ndị dị ime ụfọdụ ihe ndị ha ga-ahụtawa na onwe ha mara na
agwọ dị n'akịrịka oge ha dị ime. Dr. Motemi kwupụtara nke a na ọsịsa o nyere ndị nta akụkọ na ajụjụ ọnụ ha gbara ya na Osogbo na ụbọchị Wenezdee. Ọ sịrị na ọ bụ eziokwu na ụmụ nwanyị kwesịrị ịdị na-enweta onwe ha nke ọma oge ọbụla ha dị ime, mana ọnọdụ akụ na ụba nke ala anyị emeela ka oge a na-esiri ụfọdụ ụmụ nwanyị ike. Onye ọrụ ahụike a sịrị na o nwere ụfọdụ ihe ndị ụmụ nwanyị ga-ahụtawa n'onwe ha nke na-egosi na ha nakwa nwa ha bụ n'afọ nọ na nsogbu. Ọ kọwara na otu n'ime akara bụ ọ bụrụ na nwa ha bụ n'afọ anaghịzi emegharị ahụ, ọ bụrụ ma ha na-agbapụta ọbara na ihe ha jiri bụrụ nwanyị mana afọ egbugeghị ha, bụ oke ụkwụ ọzịza nakwa ihu ọzịza, iku ume ịra ahụ nakwa oke ike ọgwụgwụ. Ọ sịrị na ọ bụrụ na onye ahụ chọpụta na nwa anụ ya n'afọ anaghịzi emegharị ahụ nke ọma, na ọ pụtara na ọnọdụ ya adịghịzi mma, na onye ahụ kwesịrị ịgbaga n'ụlọ ọgwụ ozugbo ebe ọ bụ na nke a nwere ike igbu nwa ahụ n'afọ ya ma mama ya agaghị amata. N'otu aka ahụ, ọbara ịpụta n'ahụ nwaanyị bụkwa nke a na-ekwesịghị ịkpọnye n'imi maka ime ọhụrụ. O nwere ike bụrụ akara na-egosi na nwa ahụ chọrọ ịpụ apụ. Ọ bụrụ na ime ahụ anọteela aka, o nwere ike bụrụ na nkewapụ nke ichi n'ụlọ ahụ nwaanyị ahụ ekewapụla n'ụzọ na-ekwesịghị ekwesị. Obere ụkwụ ọzịza nke nwaanyị dị ime enweghị ihe o mere, mana ọ bụrụ ma ụkwụ ahụ zaa karịa ma ọ bụ ihu aza karịa, o kwesịrị ka eleba ya anya nke ọma. N'ikpeazụ, oke ike ọgwụgwụ nakwa anaghị ekute ume nke ọma na-egosi na ọbara nọ onye ahụ n'ahụ agbatuola. Otu nwoke na-ere ahịa na ahịa Ndalat nke dị na Namdi County nke mba Kenya egbuola nwunye ya na ụmụ ya atọ ma nyefuo onwe ya n'aka ndị uwe ojii dị na Kiparen Salient. Akụkọ anyị nwetara na-ekwu na nke a mere n'anyasị Wenezdee dịka esemokwu dapụtachara n'etiti di na nwunye a. Philip Lokuren dị afọ 40 kwupụtara n'ihu ndị uwe ojii na ya gburu nwunye ya bụ Rispa Chelimo dị afọ 35 na ụmụ ya bụ Ian Kibosgei dị afọ 11, Brenda Cheruto dị afọ 9 na Linus Kibosgei dị afọ 7. Akụkọ kọrọ na onye chief na-elekọta na ndị kaụntị bụ Eunice Lole so na ndị mbụ jiri anya ha hụ ebe arụ a mere na ụbọchị Wenezdee. Ọ sịkwara na ndị uwe ojii eburukwala ozu ndị ahụ buga n'ọba nchekwa ozu bụ ebe ha chọrọ ịnụ nyochaa ya. Ekwupụtabeghị kpọmkwem ihe kpatara nwoke a jiri kpaa arụ a. Ọba ego etiti ala anyị bụ Central Bank eriela ụlọ ọba ego anọ iwu maka ịdị iwu enyere gbasara usoro iji ego igwe bụ cryptocurrency azụ ahịa. CBN nọrọ n'ọnwa Febụwarị afọ 2021 gwa ụlọ ọba ego niile nọ n'ala anyị ka ha mechie akpa ego onye ọbụla na-eji ego igwe bụ cryptocurrency azụ ahịa. Ọba ego etiti ala anyị sịrị na ha amachiela iji ego igwe bụ cryptocurrency akwụ ụgwọ ọbụla ma ọ bụ azụ ahịa n'ala anyị. Akụkọ ndị Bloomberg wepụtara n'ụbọchị Wenezdee na-ekwu na CBN ekwurola n'ihi nke a rie ụlọ ọba ego anọ iwu maka ọjụjụ ha jụrụ
ime ntụziaka e nyere ha. Ụlọ ọba ego ndị a gụnyere Stanbic IBTC Bank, Access Bank, United Bank for Africa nakwa Fidelity Bank. Eriri ndị Stanbic IBTC Bank iwu nde narị naira 2, Access Bank nde narị naira 5, UBA nde 100 naira, Fidelity Bank nde naira 14.3. Mba Ukraine ebola ndị agbata obi ha bụ mba Hungary ebubo maka isonye ndị na-awakpo ha bụ mba Russia imebi ịdị n'otu nke European Union, dịka ha chọpụtara na enwere ekwentị ha zarụtara nke dị n'etiti Hungary na Russia, ebe nke a gosiziri na ọ dịka mba Hungary na-akwado Russia na mwakpo ha na-awakpo mba Ukraine. Ndị ọgba ọsọ si mba Russia na Belarus agaghị esonye na amamaka Boston Marathon bụ nke a ga-ama n'afọ a n'ihi mwakpo ahụ mba Russia wakpoga mba Ukraine. Ndị ọma, otu a ka ọ haghị n'ọrụ n'akụkọ anyị nke mgbede taa. N'aha Chinwendu Efegadị nakwa ndị otu ya ndị ọzọ, ka m Ikenna Bekee, onye tụgharịrị ma kpọrọ gị n'asụsụ Igbo, ya sị imeela maka ige anyị ntị, ya gaziere gị.